Come on, Ezebube. Pete, ile ọmụ edina ya n'ogwu. Ogirike na abụkọ sị na na-alị enu. Nwana mụrụ nya dị nspe. Nwana nwenyi. Ọka omelio. Ọ gbakwara dị n'ime ọmụ udo ka nọ n'ọbọ. Agụdị na mmanwụ na-agbakọ. Oke mmanwụ na-eche onwe n'ọhịa. Ibu. Obunu ka ọ na-anya. Ekwu akwa mee n'iri bakịta azọ mee n'azụ. Okey, אנחנו מאמינים באלוהים, באמת, מאמינים באלוהים. אצלנו היינו לפני הרבה שנים, לא היה נוצרים, אבל נוצרים עכשיו כולם. אומרים לי, אנחנו יהודים, אנחנו מאמינים באלוהים. אתם הולכים לפי ההלכות של התורה? כן, רוצים גם כן תורה, יש כאלה שהולכים לפי התורה, יש כאלה שהולכים לפי תנ"ך. מה, במשה רבנו, בעם ישראל, כן. איך באמת הגיע הקשר הזה? זה דת עתיקה או שזה התחיל בתוך... זה דת עתיקה, למה? היה הרבה שנים, אם אתה הולך שם יש, אנחנו בדרך גת. אנחנו שם, בישראל יש מקום, פה יש לנו עכשיו מלך, שם יש גם מלך. גם הוא יהודי שם, לא נוצרי. הוא יהודי. ואנשים שהגיעו כאן לארץ ישראל, הגיעו מתוך דירה להגיע לארץ המובטחת בעצם? חלק בדרך כאלה. גם אנשים שלי, אם המלך עולה קדימה, הוא עושה לעבור. Ajani in Israel, Ikemba. So what we are doing today is the first festival of outing. Outing is to show the people, to drink, to dance,
is the number one, the first year of such a celebration. It is Why do you celebrate? why the celebration is to show the populace and the community that he is now officially the king of the Igbos, the Hebrews. Why do you think he's the king? Just like in the Bible, there was a time when my people, the people of Israel, asked the elders to give them a king. A king is the person to see that the traditional customs and value system, language, food, that is maintained from generation to generation. But you have a president too. President of where? Okay, I understand what you mean. Yes, there is a separation of power. If you have the president of Igbo community in Israel, what it means is that he is on the issue of governmental administration. But if you have Like the Britannia, king, like UK. that's correct. That's correct. That's where it works. And what is much more important is keeping the tradition of the people. Because the tradition is the first and foremost the identity of the people. If you lose your tradition, you've lost everything. Just like today we are celebrating Rosh Hashanah. You can imagine Israel without Rosh Hashanah. So that's where it is. Will the people choose the king or you and the... No. The king is chosen by the people. Otherwise, there will be no king. You will have a king without his stool or a king without his throne. So the king is chosen by the people. Speaking before you is a crown prince. I am a crown prince from Okey in Anambra State, Nigeria. So I am also a king, but not for the Igbo community, for my community in Nigeria. I'm part of the leadership of the community. And our job is also to like when there is a quarrel, when there is a dispute between one person and the other, the person to report to the king, and the king have to call all of us. Then we have to look into the matter, we have to make sure nobody fights, nobody goes against the laws of the country, of good behavior, because that is also representing our country in good image. Understand? So this is our job. We make sure that the people do not break the law, that the people respect the laws of the country. Because we know as Africa is part of the problem in the African countries, a lot of people don't submit to rule of law. Most of the here is governed by law. So we make sure that our people comply with the laws of the land. Nobody goes around doing things that is not acceptable. Therefore, we get into trouble. So our community, our leadership does that responsibility. Thank you very much. Hello there. Hello. Everyone. They must be communicating themselves. Tell me about it. What we are doing today, as you can see, right back home where we came from, in Nigeria, the people from Lower Niger, as we are talking, the Oriental people, the Igbos, precisely, our tribe is Igbos. So, in such an occasion, when we have a community, an established community here in Israel, we have a king who will be supersede and oversee all the affairs of our people. We are subject to him. However, even in the family matter that comes from him, entitled to settle and make sure that there are peace among our people. And even for external people, he's a man of justice. He makes everything very well. He cannot bend his way. Whatever he says matters. And they can never say anything outside of him. The area in which the people, that is the government, so he's considered a member of everybody. Okay. What's your job here in the ceremony?
In Israel? No, here. Here. I'm one of the major organizers of this event, and I'm the secretary, assistant secretary of the Igbo community in Israel. Okay. What is this? This I'm going to handle the master of ceremony, that's the MC of this occasion. We are to celebrate the Ofala festival. We are from the cultural band of the Igbo community in Israel. So our children are going to perform too. They're going to speak our language in our dialect, that is the Igbo language. But they are born here and they are citizens here. They are going to speak our dialect because we are teaching them the language. And they are going to see menu, our food. They are going to see a varieties of food here. So these are one of the things, and that is, we are going to showcase the bandiers. These are another cultural dance. You person! On behalf of everybody here present, the entire Igbo community here in Israel, we welcome everybody to this great occasion. Now for onye ọbụla na-ebe a na n'afọ ndị Igbo niile nọ n'obodo a bụ ala nsọ Israel, ka anyị ji asị onye ọbụla nnọọ n'emume nke ụbọchị nke tata. Chukwu okike nke mere ka tata dị ga-eme ka ihe na anyị ga-edeme tata gazie n'anya gasịrịli welewele. Na-atụfughị oge tupu anyị ebido ka anyị kpọọ ndị ga-anọ dịka ndị ya haziri anyị ka ụbọchị ya esi aga, nke ndị oyibo na-akpọ Masters of Ceremony, MC. Before we start, let us quickly introduce the anchors of this program, the Masters of Ceremony. The first, in the person of Mr. Ojukwu Kennedy Njoko. As he comes, let us give him a round of applause. Because God have the kind of Koreaka. Onye nye na-ega alụkọ ọrụ bụ onye ha abụọ ga-anọ mee ka ihe a na-eme tata gazie n'anya, bụ nnukwu mmadụ, onye nze, bụrụ onye ichie, bụrụ ofu onye n'ime ndị Igbo ji eje eme ọnụ n'Israel, Elder Richmond Ude. Biko ka ọ na-ata ka anyị na-akụrụ ya aka. Thank you very much. Cha, Igbo Kwen! No children, because Igbo Kwen! Na ndị nne nọpụ ya ka m nwee ike laa n'abalị taa. Ndị nne mama ka ikwutu and mee ka ndị a nwee obi aṅụrị. Ndewo. Good day, ladies and gentlemen. Once again, my name is Kennedy Ojukwu Njoko. I'm the only one that is going to anchor this great occasion. I'm being assisted by my uncle, the man I love so much, Elder Richmond Ude. We are expected to kick off this great occasion by 2 o'clock, but our time is far spent already. So without wasting our time, we are going straight to what we have for you people. There is no other thing why we are here
rather than celebrating the Ofala festival, the first Ofala festival here in Israel. And I believe that all we needed is in place. So I want to use this opportunity to recognize dignitaries that has come to be with us in this great Ofala festival. Cha cha cha, Igbo keleno. Cha cha cha, Igbo muono. Cha cha cha, Igbo zuono. Cha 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 cha, Igbo birino. Igbo kwazuono. Otu akode, owe eliwu ụzọ liwe ehi, onye iberibe aga atọrọ ehi. Mana ụzọ ka anyị na-atọrọ, maka ọ naghị echi echi. Ya mere eji m ohere a na-ekele mmadụ niile, ndị Igbo niile nọ ebe a. Dịka oche a niile dị, as all these seats you are seeing that is empty, within a few seconds now, we'll give everyone the special seats that is deserved before we will start. Without wasting time, I'm going to recognize the presence of the President, Igbo National Congress in Israel. He's the one who opened this door today for us to come in. Without him, we wouldn't have been here. But he has run it to and fro to organize this great occasion. Without wasting your time, I'm calling upon Chief and Lolo Zephaniah Namde, the President of INC. If you are here, please indicate. And I'll take on Ikemba Dikon. Cha cha cha, Igbo one. Yeah. Asin, cha cha cha, Igbo one. First one. Ndine mama. The Igwe has done what he used to do. I'm using the opportunity again to recognize the Vice President, Igbo National Congress. I always call him Ogana Wayo. Chief and Lolo Malaki Nwachia. Chief and Lolo Malaki Nwachia. Cha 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 cha, Igbo chelenu. Igbo chelenu. Yenu. Zon. Ndine mama. Ndine mama. Tupano. DJ, I'm still coming to you later on. Please, hang on. I'm recognizing the presence of the Secretary, INC, the Secretary, Igbo National Congress, Mr. and Mrs. Soniwa Ajako. Mr. and Mrs. Soniwa Ajako, neighbor. Okay, let us proceed. The Assistant Secretary of Igbo National Congress. There's no other person than Kennedy Ojukwu, the person that's standing before you here, and my beautiful wife Regina Njoko. Electric wine. Electric wine. If you are here, just wave your hand. Cha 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 cha. Igbo kelano. I'm using the opportunity once again to introduce Enyi Enugu. Oyakan'etu Enyi Enugu. We know him as Enyi Enugu. He's not a small man. The Financial Secretary of Igbo National Congress, Mr. and Mrs. Ojukwu. Enyi. When you are talking about Enyi Ozurugeme, Igbo cha cha cha, Igbo cha cha cha, Igbo
Udo jụrụ onye ọbụla. Ndị nne mama anyị ji ụjọ bili. I'm recognizing the presence of the treasurer of Igbo National Congress, Elder and Mrs. Johnny Ojukwu, and my boy Gentle Lion. All on a bar, Biko. Oberago. Ndị nna mama ndị Igbo ekene m ụnụ oriakụ m na odozi akụ m I'm recognizing the presence of the organizing secretary, Igbo National Congress, Mr. and Mrs. Okey, tallest man on Eba, Mr. and Mrs. Okey, Okuro Kandi Igbo. Cha Igbo kwen. Cha Igbo kwen. Poswon. Ndị nne mama. Alon. Our PRO, onye na-eme ka ihe na-aga aga, demand that circulates message all around in the person of Mr. and Mrs. Billy Raphael. If you are here, Mr. and Mrs. Billy Raphael, indicate, please. Hello. You can see the excitement in him that will tell you that if you want to break an iron within a second, just call Billy Raphael. He's there to do it. Nah, excitement together. I'm calling on our patrons. I'm recognizing the presence of Patron Emeka Elembeli, Chief. Patron Emeka Enebeli, and Tana Okwaha. I will still come back to him. Patron Emeka Enebeli, on a law left. Igbo kwenu. Chata here Igbo kwenu. Nielu, Mwano, Zuano. Nigeria kwenu. As we are calling our people to, I don't want to waste time. I'll still recognize it. And then Michael Ishpon is here. Please clap your hand for them. It's not easy to pull a left-hand colonel. It's not easy on Eba, goes here and Eba. Elder Canon, you Oh God. And I'm recognizing the presence of Elder Jonah Onyalesi. Elder Jonah Onyalesi. The man that makes us happy every second in our midst. Whenever he's here, you will laugh and tire. Jonah. Yeah. Oh, Jonah. Oh, yeah, but manager can release you before Israel. I'm recognizing the presence of one of our invited guests, the family of Shai and Orit Capone. They are here present. Please, if you are here, just wave your hands. They are engineers by profession. I ain't gonna alone. And their children, I so much love them so much. Welcome. Mr. and Mrs. Kennedy Chukwu. These are, when you are talking of intellectuals,
Whatever it takes, the Igbo community in Israel will have it. Cha. Igbo kwenu. Igbo kwenu. Igbo kwenu. Ndị nne mama. Ndị nọ na kwa ebe a. Ndị nne ha na-asụ na ụlọ nọkwa ebe a. The man we took advice from when things want to go wrong, we call upon him. For advice, he is there. Whatever it takes, he is there. Elder Eugene Iwondo. Okey, one name Okey. Okey, ndị Igbo eji eme ọnụ. Abịa ka nye ebe a na ị ga-emelu ya. N'ọla ebe ị nọ ka m nye microphone. Onye nwa bụ onye kpuere eze anyị okpu. Nwanne m nwoke from my village. Eze nọkwa n'ụlọ ha. Ọ bụghị ha na-ezo ezo. Nze na ọzọ. Igbo mmanụ. Igbo metụnụ. Nigeria metụnụ. Nigeria mezuonụ. Polita, Mr. and Mrs. Geoffrey Anorondo. I want to know about Biko Okey. I want to know. Ọ da ọnụ ọsọ ịgbanara onye ọbụla. Ọ da ọnụ ọsọ ịgbanara onye ọbụla. Onye fụkịta onye ga-ebere. Mana ịbụ anụ ganga ntụ. Ihe ekwu ka a na-eme. Ọkụ dị mkpa fụ ogologo ime ya. Na ọgwa okenye bụ ọsọ kemara atụm ya. Cha Igbo kwani. Cha Igbo kwani. Cha Igbo kwani. Cha ụmụndomi pelo. Ya dịrị unu mma. Okenye bụ ọsọ kemara atụm ya. Ọ dị Mmiri kere ndị Igbo. Alo, madam. Etikwula na-efe aka. Nke abụzọ okwu ọtọ ekene eze, ọ na-ada ekene eze. Ndị Igbo ekele m unu. Ọ ihe ekwu ka a na-eme. Ihe elote emume anwa anyị ka na-eme nke a na-akpọ Igbo family meetings. Na ya nwa bụkwa na onye isi oche oge ahụ. Ya bụ vice president. Igbo kwenu. Igbo kwenu. Igbo kwenu. Ndị na mama. Ndị na mama. Ọ ga-adị unu mma. Ife na-eme a na-abụ. I'm very grateful. Ife ebe ọbụla nọ. Ife ọbụla ndị Igbo na-eme ana m anọ ebe ahụ. So ana m ekele unu jisi ike. Chineke gbaa unu ume Jesus name. Ọ bụrụ na ile anya anyị ga-ama na nwanne anyị nwoke our late Ikemba Ojukwu. Enwere ndị ya na ha kwụrụ gakọ school na Oxford University. Ọkwa ha wanyere anyị aka wee plan ya mgbe ọ dịkwa ka ihe adịwaga. So ofu n'ime ha nọ ebe a ọ ka dị ndụ. Is a pilot. Gbaa egbe nyere anyị aka ọbụla dị mgbe a lụrụ ọgụ ma agaghị m akpọ ihe maka security reasons. Ka m sụọ olu maka na Igbo nọ n'Israel abanyego. So I disconnected seriously. So I want to use this opportunity to recognize a mathematician in our midst. A man that makes things happen. When you come to brain work, he is there. Whatever it takes, he is there. He's no other person than Mr. Leon Horowitz. If you are here, please wave up your hands. He's a great man. When we are talking a great man, on the Ikemba Ojukwu at school, class in the same class, going Oxford University. So give him a microphone to speak to us. On this whole plan, Elder Christian Wogu, oh, the senator I'm wearing. Ndaije mono. Share the Richmond, you know me a microphone because. Igwe kwenu? Igwe kwenu? Ndine mama. Aba. Ejiko Mohara recognize the presence of Chief Mogo.
Eda Bernard Iroji. Onye na-etu Onowu. Only na Onowu who get fake one, all from right from Umuoji. Onowu Umuoji, only never become a young. Okay, Ibem. Maka sige Potanilo, Mana Mazim Kikoni Bugebu. Potanilo. Oh no, what is that? Ikuchi Bugunjira Kwagaka. Maka Afusama, Ono, I'm a woman, Ono. Igbo be kana para Bukwen. Isi milio. Okwambasa kala kakaji mama. Ibukwen. Bukwezon. Ndamba mansoma. Nigeria kwenu. Mwanu. Zwanu. Okodi. Reverend sir, if you are here, indicate. Reverend Mike Ugu, please give him the microphone. He's a man of God. He's here there. Give him microphone there. Igbo kwenu. Igbo kwezuonu. Nne mama. Nne mama. Dalu nrinna. Manaboga bokwe ze assessor Reverend Mike Ugu amara mosini kukujeleja. Ando dola ya no noro boda amara mmodo na mu na afugo ekwesile ikowe boyensi jebe. Here and method very, very spiritual and so significant. And that is what has brought me here today. So I'm glad to be here. I owe a gratitude to my Ichie co-chief, Kede Ichie. Ihe Ofala ebe mbụ na-abata ebe. Amara m no mali ihe na-eme today on that thing o ji n'aka. So far to be here. Rosh Hashanah. Mgbe a ga-akọwa ọfụma. Jesus. Amen. Dikono. Now to come back about what we also and make a Mr. and Mrs. Akachukwu. I won't know eba. Then I know lawyer because if I gaga. No, William Ferrum Umudigaga. You work at that one. Work at that one. I don't know what they were. In the mama. I couldn't be a canal. As you come around, senior brother. Onyane chief Charles Uzo, you see me no Okija. Prince Charles Uzo, you see me no Okija. On this always, because you see me can. Oh, it's a million. Akamago Alligator, Manama, Bengido. As a rogue as a Bunny will get a Bine Binigo. Zono, Cachano. Ndo de Zako, Ekenemuno. Gabanu Niro. Ejikwa hera na ekele nwanna anyị nwoke. Onu gi ada fade. Onye nọ n'etiti anyị. Kawa ezigbo nwanne m njem ọnụ. Chief Christian Uzamaka Omemgbe Oji. Ọrụ na ọ na-ebe a biko ka o bulie. Omemgbe Oji. Asị gị na nwata malụkwa aka ozolo okenye ewelie nri Omemgbe Oji. Igbo Brino. Nne mama. Ejikwa m ohere a na-ekele nwanne anyị nwoke onye a na-etu onye nọ na chi Castro Kume World Bank ka a na-akpọ ya onye eze Moving Bank biko Igbo
Igbo kwan! Ta! Igbo kwan! Ta! Igbo kwan zonu! Enwego m signal data. Ndị nne mama! Bienu! Jimoyana akpọpụta Mr. Emeka Williams Awugosi, Alhaji Aboki Exchange, buru the change n'onwe ya ka ebe ọ nọ. Buru the change n'onwe ya ka ebe ọ nọ. Na Alhaji adịghị ya, ọ Chief Awugosi. Chief Awugosi ebee ka ọ nọ? Ọ bụrụ onye Hausa. Eji m ohere a na-recognize the presence of Mr. Nestle Ikechukwu. Mr. Nestle Ikechukwu. Eji m ohere a na-recognize the presence of Elder Kajetan Ohanenye. Ọ nọ n'ebe a biko ka o kene. Tuan! Bien! One! Ndị na-eme amalụ! Ekene dịrị unu! Biko, ejikọrọ ohere a na-anabata our grand patron, Elder Dekland Umeozuru. Biko na ọnwụ nọ n'ebe a. Our grand patron. Ihe eji ewu n'ọnụ na ka ọwụ. O nwere ike ọpụtachazi anyị je kpọpụta onye isi anyị. Anyị ga-eme n'ihe ọ na anyị ga-eme n'abalị ọ gaa n'udo. Asị m unu kwenu, rienu, ṅụọnụ, kachanụ. Ndị nna m ama. Ikemba, Okey, Ojukwu, Ezebube 1 in Israel. We are going out now to bring him in. All the Ibandeze, please, you are needed here right now so that we can take off. Ndị otu anyị biko nụ bịa ga-enyere bete igwe enugo nụ. America, and I'm going to Belgium, and I'm going to France, and I'm going to Europe, and I'm going to Russia, and I'm going to Wanile, and I'm going to Igbo. Okay,
Okey. Chief Ikemba, Okey, Ojukwu. Chief Kevin Ikemba, Okey, Ojukwu. Yes, Wayo. Liat, Wayo. Oh, God. Wayo. Oh, Chief. I'm recognizing Prince Charles and Manfo and the wife. They are here. We are recognizing the Ghana community here present, the Senalon community in the person of Sware and Kamara. You're welcome, sir. We thank you for being with us. We want to thank the Edo community that are here present. Igbo, sir, you're welcome. My dear brother, I respect you so much. You're welcome. Thank you, our brothers. You're welcome to be in our midst. Sister, you're welcome. I was once in Edo and one of my sisters is married there. They say, Koyo. I'm recognizing our special matron that is here, Matron Okey Okafo, the charity of the women of substance in Israel. I want to thank you people. The opening prayer is to be handled by Reverend Mike DK is here. The community will say you are very good right now. Our opening prayer, please. The priest himself. Today is Rosh Hashanah. You're supposed to be with your family. But he said, oh, you have to be with us. I said, may the Lord bless you all in Jesus' name. Thank you so much for coming. Please don't go. We have everything. The drinks is here, and the children are going to dance. You are going to see a lot of varieties of cultural dance. Please don't go. Be with us. We are part of song to bring our minds into what we're about to start now, and it has to be in Igbo language just to give and accord the respect that is required. Ezendiga biawo, anya biawo, papa, anya biawo, eze, anya biawo.
Ọbara Chineke ndị ga-abịawo. Anya bịawole. Anya bịawo. Anya bịawo n'iru gị. This song is simply to bring our minds to what we have come to do today. And we recognize the fact that without God, we can do nothing. Yes. So we've just told him in a simple form, in a song, that his children have come. And it is not a coincidence that his children are gathering in this city today, being a day of the first day of the month of Tishri, which is the 7th month, but marking the Rosh Hashanah is so significant. We give God praise in Jesus' name. Father God, we thank you. Eternal Rock of Ages, we glorify your name. It is a day you have made, and you have enjoined us to rejoice and to be glad in it. Father, it is not an ordinary day for the Igbo Congress, Igbo National Congress here in Israel. Father, the Igwe, His Royal Highness, Igwe Okey, Ojukwu, Ikemba and Igbo, and Igwe Ezebube in Israel, Ezebube and Ezebube in Israel. All these names are attributes to you, God Almighty, who has given him the strength to have led your people here in Israel for a number of years and to have assumed the seat as the traditional ruler of the whole Igbos in Israel. We know it was not by power, it was not by might, because by strength shall no man prevail. You have made it possible, and we give you praise in Jesus' name. As the Igbos also mark the Iwaji, also culminating into his 1 year Ofala festival. Father, we give you praise for all this in Jesus' name. Mighty One of Jacob, we invite you to come and take your position. You own the heaven and the earth. The whole world will not contain you. But let your presence be here in the name of Jesus. Whatever we are going to do here today, every other activity that will be coming behind, may you bless your children. May you cement this relationship between the Igbos and the people of the Holy Land, the Jews and Israel entirely. Everyone that is in this country and outside this country knows that the Igbo man is simply a Jew. And that is what is happening today, marking the new year. May this year be a year of abundance for your children in Jesus' name. May this Iwaji, which is giving you praise also for giving the Igbo man food, it is a point of contact through the yam to reach every other crop that has grown elsewhere. Father, may it mark the end of the sorrows of your children in this land in Jesus' name. Back home, as the Igbo man faces persecution even in his own land, Father, we do not have any other person. The way you fought for the children of Israel in those days and granted them freedom, Father, in this land and in your presence here before the Igwe and every other Igbo man here, may you grant the Igbo nation in Nigeria freedom in Jesus' name. Father, you have always fought for your people, and you know you're going to fight even now, have this union. From now on, Father, move them to the next level in Jesus' name. Amen. Thank you, Father, for this opportunity. Thank you, Lord. For we have prayed in the name of Jesus Christ of Nazareth. Amen. Shalom, shalom. Shalom. When a visitor comes to your house, in Igbo tradition, the first thing you do is to present a kola nut, a sign of welcoming the person that comes to your house. This is what you're about to do. And there is something special that we normally use to do it. So you are going to see it immediately right now. Please, the organizers, I want to see the kola nuts so that the Israelis will see what we call kola nuts. Most of them have not seen it before. Yes, as we are waiting for the kola nut, Oscar Yakabas. Oscar. Oh, called the name Oscar because Oscar no.
Oh, Freeman. Freeman, but whatever I am, Alana. Whatever I do, I'm not going to get. It's a little bit shop. I want to house and river. Oh, you might have couple. They are Alana, Freeman. I think you know. The kola nut has been presented to the Igwe as a His Royal Highness as Okey, Ojukwu, and it will be handled by Chief Bernard Iloji Onoru. The kola nut has a process that it passes, and he is the one to handle it right away. And as the kola nut is being prepared, we can see the people of Upper Cross is coming in. The people of Upper Cross, a combined community, The Upper Cross is here, led by Mr. Patrick Udom, and the president of Upper Cross, Mr. Victor Sambo. They are all here. Clap for them, clap for them. Please clap for Upper Cross. What do you mean? What do you mean? This is a courtesy from Upper Cross. They are my in-laws, led by Patrick Udom. For you people, thank you very much. We thank you so much, the Upper Cross. May the Lord bless you as you have come to honor Igwe, Ikemba, Okey, Ojukwu, and the entire Igbo community. May the Lord honor you people too. Thank you so much. The Channel 10 is taking records of whatever that is happening here. Thank you so much, Upper Cross, for showcasing your... Over to Igbo mwanụ, Igbo kwezuonu, Nigeria kwezuonu, nne mama, biko, and ọjị a ka anyị na-akwado ime ebe dị na ya maka na ọjị ka anyị si ghọta bụ nnukwu ife dị mkpa na ala Igbo. Onye bịa abịa ọ bụrụ na onye si ibe ine ma onye rọrọ ọjị ma akwụkwọ na ọ nọtara ọnụ ya ka ọ ji ewere ọjị a so na nna ayọ GP Grand Patron ka ebe ọ nọ na ọjị ebute so ọ na-abụọ na onye m ikike dị na ya wee na-egosikwa ozu ome na nwaanyị ya wee bụrụ ọjị a wee jekwube ya na PG President General ndị Igbo President Nigeria Association in Israel, and our guest. This is a kola. In our tradition, when you go to someone's house without this, you are not welcomed. But this signifies that you are very highly welcome. A red carpet reception. That's what it is by giving kola. And Upper Cross because I will not jabba. So, listen there, please. And the Nigerian audio, come and read to them. Audio said, "Don't you know? I said, because they were audio. They were there. Patron the Upper Cross, independent of Patrick Udom. So because Patrick Udom and Araba, see what we're all watching. Because television. Because not to Rocket. And I didn't do Edo, not a dose like our logic. They were just in our community. Swari, Walaji, also. And at the same time, Katki said, "Do send our project."
Cha Igbo asiburu kasiano. Igbo dienu. Igbo ngwanu. Ayama ejokulu gabana ejotutupula etego. Dongo offer na gabu offer gondo na ahụ isi ike. Na masị na tata Igbo gbazuru anyị wee na-aga Ofala. Anyị na-asụ na ndụ nka nka. Na ije anyị bidoro tata bụ ije anyị eje ọpụtara ọkpụ na Igbo ebunyego n'Israel. Na masị na ukwu nwoke na nwaanyị ji wee bịa ebe a ka anyị eji na aba dị n'iche n'iche. Na-asị nnọọ ogologo ndụ na ahụ isi ike. Anyị taa na ọjị anọ taa nụ ndụ maka na ọganihu uche rụziri Igbo. Igwe ekele m unu. Gaa soro ndị na-akụ nkwa na-agụrụ anyị egwu. Onye ọbụla bilie n'oche, ị mara na ịma yunifọm anyị si n'oche gị bilie. Ọwụ iwe anyị. Anyị see ụmụ nwaanyị adị Igbo nwere ọda ise. I say, ụmụ nwaanyị adị Igbo nwere ọda ise. Ọ na-agakwa. Ọ na-arịwazi elu mbiko na ha. Ọ na-arịwazi elu mbiko. Ọ nsa amakwa. I say, ụmụ nwaanyị ọmụmụ eme ihe nwere ọda ise. Ọ na-agakwa. Ọra bịara ije anyị sere ọnụnọ. Ọra bịara ije anyị sere ọnụnọ. Anyị ekene unu niile n'ofu ofu. Ụnụ ndị jiri obiọma wee bịa emume anyị. Anyị sere ọnụnọ. Anyị sere ọnụnọ. Dega Católico. Owa sopo we ya. Kili benu mo ma
obodo mara mmanụ udoni n'anya gị obodo amagbo onwe ya ịmakwa na disesi nwanne nọ n'ebe a disesi nwanne jema disesi ka ọ na-asa disesi pụtakere disesi pụtara gbọ wakiribe nwata na mma ikilitiri nwata na mma ịkọbara Chineke kiribe n'ụmụ ọma disesi ka ọ na-agba ogede mmanụ udoni n'anya gị obodo amagbo onwe ya kiribe n'ụmụ ọma obodo amagbo onwe ya ịmana kenesi nwanne
anya na-amaghị ibe n'ezi ya o. Who was opportune to study with late Ikemba, Ojukwu, Ezebube in Oxford University. They were schoolmates. They did things together, and today he's still here in our midst. In the person of Mr. Leon Horowitz. Welcome, sir. Yes. Okay. I've asked, maybe wondering what English-speaking Israeli, who has nothing to do with the Israeli government or the Israeli functionaire, why I am talking here. That is the story I want to tell you. I'm trying to make it as short as possible. My bonding with the Igbo tradition goes way back 55 years ago when I met Ikemba, Ikemba, who was a student at Oxford with me. He told me about the Igbo, and I also studied the subject. They are known as a very working, intelligent, and very commercially active people in Nigeria, and they held a lot of the commerce there, and as a result there was a lot of jealousy from the other tribes of Nigeria. It's a bit like the Jews in Europe, you know. And anyway, I came away from Oxford and studied a bit further, and I became geophysicist in operation, and ended up for a time in South Africa, where the work was hard, but I had a lot of spare time, and I learned to fly. I flew a lot in South Africa. There's very, very convenient means of travel there. In 1968, when I came back to France to continue working for the company I've been with in South Africa, I got a call one day from somebody. I don't know how he found my name, but he said he was a South African businessman. For a South African businessman, he had a very, very strong French accent. Anyway, he wanted to meet me. We met in a cafe, and he was very direct. He said, I understand you fly. I understand you have some sympathy for the Biafran cause, because at that time, I think Biafra had declared independence from
from Nigeria, and he asked me if I was interested in flying arms to Biafra. I said, I'm only a private pilot, I don't have a commercial license. And he said, we'll arrange you to know that you are welcome, that your families are welcome, that you can live here in safety and security and prosper. Thank you very much. Thank you so much, sir. Thank you. Mr. Leon Horowitz. Thank you so much, sir. What we have now is a presentation of welcome address from Ojukwu. You will get a copy of it. Mr. Chief Zephaniah Namde, please. This is the time you have to deliver your speech. Igwe. The speech from the president of INC in Israel, Chief Zephaniah Namde, what was on Igbo in Israel. His Royal Highness Igwe Ikemba, Ojukwu, Ezebube in Israel, and his Lord, the VP, the GP, the VP, the GP, and patron, and matron, and elders in council. The representative of Nigerian Embassy in Israel here present, the leaders and the representative of other ethnic groups present, the pastors, the leaders of the churches in Israel. But Ofala therefore is a special one because of its unanimous, because of its units. As today we promote peace and fostering unity among our people in Israel. It is also an avenue we use to showcase our culture, heritage, and tradition. As we gathered here today to celebrate and promote our culture, it is an important, therefore, that we remind ourselves, especially parents, many more blessings on our King, that his reign shall continue to be a blessing to all of us here in the Holy Land, to the Igbo race in general. We also pray to God to grant us peaceful celebration, that the end of this great event, he will lead us safely back to our different homes. Thank you. Thank you, Mr. President. Colony, I cannot easy. To, skip a lot of things so that we can meet up with the time, though we are already late with whatever we are doing. But we are giving His Royal Highness Igwe, Okey, Ikemba, Ojukwu, Ezebube in Israel the chance to give a royal address. Just brief. Thank you so much. Cha, Igbo kelenu. Igbo lienu. Igbo asimunu kachanu. To our Israeli invitees, I say Brahim Abayim, the Shana Tova Lekulam. Well, as you know, on a day like this, I'm not supposed to make my address in English because I am investing heavily with my cabinet to make sure that we establish an Igbo Cultural Center and Igbo Language School in Israel. And for that, I have to practice what I preach. So I will make my short speech in Igbo language, and I'm sure that the MC will translate to both English and Igbo. Igbo kenemuno. Ndebai anama asihunu na
ije ndị Igbo jebe n'Israel abụọzi obere ije na ndị Igbo ebugo ebu n'Israel na ụmụ anyị ebulitebego ya bụ ntọala atọrọ n'obodo a dịka ndị Igbo na ebe a bụ ebe nna nna anyị haziri na anyị ekulitego ya na o nwere ihe ọzọ nna ayọ Igbo bụ Igbo nọ n'Israel ka anyị jikọta onwe anyị ọnụ bụrụ ofu mmalụ n'obodo anyị nọ na ya soro bụrụ be nne nna nna anyị marakwa nna anyị jikọ onwe anyị ọnụ ọfụma na enwere ihe anyị emenwu marakwana na anyị jikọ onwe anyị ọnụ ọfụma anyị wee nwee ike nyere ndị be anyị aka na Naịjirịa anyị wee nwee ike gbaa ọsọ ndụ anyị ọfụma na Naịjirịa na ana m ekene onye ọbụla bịa n'ebe a na-asị na anyị bụ Igbo nọkọ ọnụ jikọ nwa mmiri ọnụ na ọ ga-agbara anyị ụfụfụ wee na-asị na ụkwụ onye ọbụla ji wee bịa n'ebe a ịbịa wee nọnyere anyị na ọfọ ala nke anyị na-agọta bụ nke isi na ana m asị ka Obinigwe ka dusparuhu duna onye ọbụla n'udo wee na-asị unu na lụọ ka unu hụ ndị onye ọbụla ụlọ hapụrụ n'ụlọ wee na-asị ka Chineke ọmama amasị amasị Chukwu okike abịa ama duo ụmụ Igbo niile duna ndị ọbịa anyị niile na be ha ka anyị na-anọ n'udo ekele dere unu Igwe biko ọnwa ibe chọọ ihe ndị okenye anyị na-aba Ndị Igbo ndewonu. This is the time for the children to present. The Igbo language children. Please, can we all come over here? You are welcome. Chief Aturi. And my good friend The Igbo language children. Ụmụaka ebidogo mụwa ka esi asụ Igbo, matakwa ka esi agụ. N'ebe a taa, ha nwere egwu ha ya agụrụ anyị n'Igbo. DJ, please. Now, the welcome song. Ibe unanu ani bu makupi bona sumunna ani bu makupi bona sununna orabia ije unanu Orabia ije nonu. Ugbu a ka anyị gụọ abidi n'Igbo. A, B, C, D, E, F, G, W, G, W, H, I, I, J, K, P, Q, L, M, N, N, W, N, O, R, P, R, C, Š, T, U, O, V, W, Y, Z. Gịnị bụ good morning n'asụsụ Igbo? Ụtụtụ ọma. Gịnị bụ good evening n'asụsụ Igbo? Abalị ọma. Gịnị bụ goodbye n'asụsụ Igbo? Kemesịa. Gịnị bụ good day n'asụsụ Igbo? Ụbọchị ọma. Ndị Igbo ndewonu. A na-akụkwa aka n'ebe a. Anyị nwere ọnụ arụ mmadụ n'Igbo. Biko gwakena anyị ihe ọnụ arụ mmadụ ịma n'Igbo. Isi. Head. Anya. Eyes. Ọnụ. Mouth. Imi. Nose. Aka. Hand.
ọ na-arụ mmadụ dị iche iche ụfọdụ ka ha kpọrọ n'ime taa. Kịta anyị ga-agụ numbers ọnụọgụgụ n'Igbo. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu, iri na abụọ, iri na abụọ na otu, iri abụọ na atọ, iri abụọ na anọ, iri abụọ na ise, iri abụọ na isii, iri abụọ na asaa, iri abụọ na asatọ, iri abụọ na itoolu, iri atọ. Thank you very much. Please, if you have your camera, your phone, come and video them right now. I had a super and David no. We'll be the video of us. Our children are dancing, please. Come and see them. They are born here. They are Israeli citizens. But they are still remembering where they come from. Dancing the cultural dance. This is our traditional dance. Even though they are born here, but they still remember home. Please dip your hand into your pockets. Come and show them appreciation by giving them shekel, dollar, church mark, pounds, shekel. It's not easy. Oh my God! My organizers now watching Ojukwu. All the organizers now watching Ojukwu. Na mmadụ ọbụla ghara ibu oche si ebe a wee pụọ. Oche anyị dị anyị mkpa. Are you seeing what I'm seeing? This is our daughters. They are making us proud in this land. The children of INC. Igbo teta no nora. Imo nwa gị na-asụrụ English na Igbo. Igbo teta no nora. The Malaki watch Yana nwa Bebe Richmond. And they say, the one man in Anna about the Dodo, Mahama Mena. Now, every person can have over Mono, over INC, Igbo National Congress in Israel. Because we organize and you know maybe because of the member. Okay, for now I leave. I got whole wine on you. We're see the neighbor. Happy to see me. If you are gonna look at this teacher. The president, Igwe National Nigerian
National Association in Israel. One another. You are going to Igbo now. What you can move around now, what they most in the Zim. No, never. No, I know, man. All one then come. Oh, when did you guys share back? Yeah, but I don't know what body I go. Now look at your ego. Your body needs money. Oh, we have a lose on our gate on our maybe. Mama. Yeah, but I go dancing in Monaya. No, I want to go for it. I'm getting happy. Only my hand. Bushino Labo, Seven Bushino. After they were going to be German in Israel. This is exactly Igbo attire. You can watch what I'm wearing here, even though my own is white. And this is red. To signify every Igbo man in Israel has a way of dressing, a code. You can watch my uncle, Eda Richmond Dude. This is how you signify that this person is an Igbo man. And that is why this cake you are seeing today, as we are celebrating Ofala Festival, this is what we are showcasing this evening. Without wasting time, we are going to call on Igwe, Ikemba, Okey, Ojukwu for the cutting of cake. Then we will recognize and call on the names that will participate in this cutting of cake. His Royal Highness, sir, you are needed with the Lolo. Dibu Guwani. Dibu Guwani. Igwe Bube, Israel. Yeah. Call the cake. I didn't put it, but I didn't put it. Cha, Igbo Keleno. Igbo Leno. Igbo Asimono, Akasigono. Unu afuna anyị nwere achịcha dị oke egwu. Mr. Tony Alaka. Asị ka anyị wa achịcha weta ya na ịhụnanya na udo na ọganihu ndị Igbo n'Israel. Ya na mama ekwurugaba na aga m asị na nọọ iji udo bụrụ ije ọganihu na dịka nsi okwu n'okwu na mbụ na nsị na Igbo agbanyego mkpọrọgwụ n'Israel na obubo obu ka anyị ga na-ebu ebe anyị jedebere ụmụ anyị a na-eje na-etu ka ọ dị ya na ana m asị na anyị ata na taa ndụ na achịcha nke a amara ndụ ndị ji ọfọ n'isi anyị atụkwasị ekperekwu ka ọ sị gaba n'ihu mgbe ekele m unu ya na n'ụlọ aga m ịma na nwaanyị ma esi ha ma eke ya na anyị ga-awa ya na ndụ taa ya na ndụ tara ọganihu ya na ana m asị na ya na-awa ya ka agụọ m 1, 2, 3 Honestly, you will not regret it, because at the end of the day, we are all just passing through. You can see your son sitting by your side. That's the way all our children sit by our side. So tomorrow,
it is better that by the time we are done, we will know that efforts, whatever we did here, was not wasted and was not in vain. So I congratulate you. I want to wish you all happy Jewish New Year, and I commend your efforts and I wish you continue. God bless you all. The children, even in children speaking language. So whatever you have, or whatever way you have to support this Igbo speaking language, please, you come here and tell us. So I will continue the promotion to call on my very good friend from Nigerian Embassy. Our people, these are the people who Chief Zaria, the Emir. Now my good friend though. Igwe. Igbo Genante. The elder of Igbo National Congress. National Congress. I respect you and salute you guys all. You're welcome. Thank you very much. To be honest with you guys, I'm so happy, I'm so proud, especially Igwe. In fact, I think the way it's going to be now, maybe I'm going to change my... I'm going to be a Igbo man now. Although many people say I'm a Igbo man, although my mom, she's a Igbo, my father is from North. So we are one. Thank you very much. Anybody that say this man is from Hausa is not true. We are one. You're welcome. And I'm so glad to see these young children. They are speaking Igbo. They are following the tradition of Igbo and all these things. I'm so proud of them. And keep it up. Freeman. God will bless you and God will back you up. And Freeman. Second, I'm so happy the way you keep the culture of Igbo. Because Igbo culture, I think for now in Nigeria, Igbo is the only people that keep their culture very well. And I'm proud of that. And I'm proud to be in the midst of Igbo. And we are one. Thank you very much, Igwe. Hello. Zaria. Hi. Zaria. Zaria, I'm talking. Igbo. Honestly, here is the Mezana by one man. Brigade nearly DK, Okey, Amarayo, DK. But all I know is that ask her to go back on your memory, then you're more powerful. Away him, believe, away him, Ndogale. Oh, you're not bored, go I got away there. Nimi Hanile, there is one. There. Oh, got it. Oh, got it. Oh, yeah, you put my honey, that bridge has been open to him, and he is using the sum of 300 shekels to say that let them do more than this one. Because Koroniaka. Our good friend Zaria, the Emir from Nigerian Embassy, he made us understand today that his mama is from Igbo. No. He is supporting the children with a sum of 200 shekels. Hello? I will look at my hey, Chineke Mabel. Muhammad Bichugala. Oh, Minister. Ebeko. Oh, Minister Bichugala. The Monabo won't do my high, Bichugala. I will put on no woman who will give you a clue of paper. No Budegi. Ekalem. I'll be Tarabota. This evening, here.
And we have a lot of things to say. Oh, Mohammed. Oh, Mohammed. You're born again. Here, Basarandi Igbo. Basaram. Oh, God. Here, Basaram Benala. Basaram. Oh, Mohammed. So, Igbo, I support Igbo. Because he learned and go. Na-eri ọ mmadụ wepụtara ya ebe ọbụla ị nọ pụta bịa kwado ndị Igbo kwado eze anyị ọ dịghị eze ọdụ anyị nwere n'ala ala abụghị eze kedere hụ ya the only eze anyị nwere well aga m enye Richmond ka ihe kwuo ihe nwere iburu ka m ga-eme ndị Igbo ekere m unu Richmond bụ my foreman ntị ndị Igbo ekere m unu onye kwuru ebe a bụ minista onye nke m ka ọ bụ ọ dịghị izi m nwee kwụta kwuru na-ekwu otu a maka ama m ihe ọ ya eme pụchite n'ọnụ m Buchi na-enye ụmụaka 1,000 shekel and I can support him with $200 n'elu ya Igbo mmanụ ekene m gị Mohammed onye kwuru onye na-akpọ gwelife ọ na-eme ana m akpọ Ferika o tego eji gbaba ọsọ ka omenala anyị zuo oke DJ ọ bụ nsị na mụ nwere obi aṅụrị ọ bụ okwu ọfọ nsị na mụ nwere obi aṅụrị ọ bụ na okwu ọfọ onye na-anya ọfụ na ugo na-abọ ntụ n'ofu kpọrọ isi n'ala ihe o ji kpọrọ isi n'ala bụ na ọ bụ na ọ dị ka ọsọ nsoro gbaba ka afụ na anyị kwudo n'obodo a o nwere ya afụ m ebe a taa maka na ihe na-eme na obodo anyị mana enechara m anya sị ka m butuo ofu ugo na m wee nye nsọpụrụ ikwu na ibe anyị na-egbusisi n'ala Igbo mana nsogbu adịrọ ofu ihe m chọrọ ikwu onye isi pụtara ife ada ekpu ụgbọ osisi pụtara ife ada ekpu ụgbọ agbalụcha nwa nge na a ga-ekuli aṅụọ agbalụsịa nwa nge na a ga-ekuli aṅụọ mmegido a na-emegide anyị agafego ibe anyị azọdo ụkwụ ekene m ndị Igbo kene ikwu na ibe kene ndị Ọyị ndị si na West Africa ihe anyị na-eme bụ ka anyị ghara ịbụ ndị azọdo ụkwụ n'isi a sị na na-eme nwata na-azọ nke ọ dị ka ọ bụ ajọ nwa etụpụrụ m unu ugo ndị be anyị ndị azọdoro ụkwụ ma unu mara na nyaba ọsọ a na-agba na anyị ama akwụsị ya ma ọ bụrụ na ihe na-achụ anyị akwụsịghị ọkwa na eziokwu Igbo ekene m ọnụ Igbo m ọnụ Igbo zuo ọnụ Igbo kacha ọnụ onye anụgo ka o suede isi na-abanye na ọ chọrọ ibinye ndị Igbo ego ọmalotere ndị Igbo nwere igwe